na asị ka m mee vidio atata ka unu fụrụ ego gọọmenti obodo a nyere m. Ha na-enye ya onye ọbụla 500 euro because a sị na ihe garala ọnụ ka ha wee kụọ ndị mmadụ aka n'obi. Ị na-ekwu okwu nwa Naijiria, kedu ihe nke irigoro na Naijiria ka nke gọọmenti Naijiria nyegoro gị? Enwenugo nke ha nyere n'ebe nnọkịta kwefere ebe nnọkịta ebe a na-azụ afịa na Laguna City na Vienna Austria. Enwebeghị nke iriri. Ị na-ekwu okwu nwa Naijiria na-azụ ọka azọpụta ndụ, na-ekwu okwu Biafra ka e nwere Biafra, ka ị nwere onwe gị na ọ na-aka akụkọ Naijiria ọzọ ka ị nwere ka mmiri, ị nwere ọkụ, ị nwere hospital, kedu nke ị nwere sekuriti ka ị nwere ekporo ndị Fulani kpojuoru unu na Main Road na East. Gatago a na ọ na-anwụrụ ụfọdụ nwụbụ ime ọhịa je repuo ụmụnne anyị ndị nwaanyị, repuo ha under one Nigeria. Maka ịma na ịnụkọta di na nwunye epuo na ịchọzi ịnụ na ịchọzi ikewa ya ka a na-akpọ divorce. Ọ dịkwu na Bible, God mere ya accept self. Ife onye ahụ aka nwere onwe nwee peace, mana ịjụ na ị gaghị enwe peace na ọ na Nigeria na-ekwu okwu one Nigeria na 500 euro ka m ji n'aka na gọọmenti ndị Ọstrịa nyere m. Ọkwa nsọ nna m ka enyekwara onye ọbụla ịnọ ha n'Ọstrịa ihe enweta ya. Abatara ụra ka m na-arahụ nkurịta ncheke ma leta bọs wee fụ leta ha send ya ka nje were dị 500 ya ka nje na post kịta je were nsị ka m bịa gosi unu ka unu fụrụ ya. Ị nọ na-ata afụfụ. Nne m na nna m enweghị ihe hariri na nwa Naijiria, nne nne m enweghị ihe hariri, mụ nwekwa ihe nriri m wee kpọpụta obodo oyibo just like many other people gbọtara obodo oyibo. Enwe ndị si Libya na-apụta, ji ọkpa na-apụta, ma ụmụnne anyị ndị nwaanyị na-apụta, ma ndị a na-erepụ n'ụzọ, ma ndị na-agba akwụna ka ha survive ọ. O metụ ha n'obi. Ị na-ekwu okwu nwa Naijiria a na ọ na-eke rice, kee kọp rice, nye tomato, nye 500 naira, binye otu ji egbuwe ndị mmadụ, je na-egbu ndị mmadụ, na-agbagbusi ndị na-agbagbu ka i wee protect nwa Naijiria, mana tọnda ya agbagbu gị. Biafra bechagote ije ma ị chọrọ anyị enwe Biafra. Akụ ifere afọ anyị na-ata n'obodo oyibo ya ha wọk. We are coming back home. Otu a ndị ọcha si ebikita na ka ha si ebikita taa bụ 7th of October 2022, 7th of October na ya ebe ha nọ na Laguna City na-enwere obi akwefuru ndị ọcha ihe ahụ ebe a na-azụ anyị na ebe ha nọ na-azụ efuru ya nekene ebe mụnwa nọ, nekene ya, nekene ebe m nọ, nekene ị na-anya n'elu na ya nekesị ebe a nọ. Ị nọ na-aka akụkọ Naijiria ifere ahụ eme gị. Ị nwekwara common sense. Nigeria ụmụ Igbo niile juru all over the world, ma ndị nọ na prison ma ndị na-ata afụfụ. Ịghọtago maka onye mekata ike gwụ gị imeta nke nga, imegide ike gwụ gị dawe na nke nga. Anyị nwa ndị aka adaghị ha adaghị ka na ọgụrụ outside na 500 euro ka e nyere onye ọbụla si je were je kụọ onye ọ na-aka n'obi na o je were goro ife na ihe garala ọnụ, maka people bịa na akọmpe na ihe garala ọnụ ewere ke onye ọbụla. Ị na ebe a na-ekwu okwu Biafra, ị nọ ịdọji asaịdị Naijiria, ị metụkwa saịdị Biafra, ihe ha kwuru ofu ebe ka a mara ebe ịkwụ akwụ ọ ya abụtọ ndacha igbu gị ka ọ mara ebe ọ ya egbu gị. Ifere mekwe unu nche na one Nigeria, mana Biafra is coming.